ngwuru mbatara na ya wụ nnukwu ngwuru ọhụrụ eziokwu nke mere emeka nke obere mbọsị ya bịa oge ya bịa wee gawa konvoy esoro gị wee gawa esika oge esoro gị esoro wee gawa oke ebe na nnukwu agaghị ya na-abụ ọtọche bụ na o nwere oge o bidoro n'obere mana tata ọhụrụgo nnukwu mmadụ ọhụrụ eziokwu Flower boy wee bido nke ya wee mewe tata ọhụrụgo nnukwu mmadụ ọhụrụ eziokwu Pop boy wee bido nke ya wee mewe tata ọhụrụgo nnukwu mmadụ ọhụrụ eziokwu nke ga ya hafụ ichi ya emechaa wee hụrụ nnukwu mmadụ ọhụrụ eziokwu ihe emechaa wee hụrụ nnukwu mmadụ ọhụrụ eziokwu nesiela anya ka nkwọ na ibe ọma o nwere ibe m na-agwazi gị oge ị mụrụ ya ịma na ya emechaa wee bidie ọmụma ahụ wee hụrụ eziokwu o nwere ibe ikwuru ehuru eziokwu nesiela anya ka nkwue ọkụ ịma na oge ị na-akụzi na-enye agba ọsọ ọkụ ụmụazị kụziri nke ime ọfụma nye wụ everyday cheta gị n'ihi onye asị ya jide ego ji na-emekwa ọfụma ma nke esi wee kọrọ esi na ọya adịrị gị mma ekere anya ka njọ ndị a na-akpọ nnọọla dị mma ndị obere obi umeana ọkụ na-ahụ omekata ihe ọma ụwa akụbara ya aka n'odo ụzọ ekweghị ọnwa okwe ahụ okweghị iso ụwa ya akụbara gị aka ma nke ma esi wee kọọ ya nwe ibe nke na-akarị anụ mmemme ka a na-ahụ emelu mechaa ndị mmadụ ajụghị ajụjụ ndị be anyị ekene m kenesie ike ka m were ọja kene odegwu na odegwu awụrụ ga anyị na-emakwa ibe odegwu na-eme ka eji akpọ ya odegwu ndị nze anụgo n'ubi ụmụ ọkwa anụgo n'ubi nze n'ọzọ na-akụzi kwa anụgo n'ubi mmụọ wee ezigbo mmụọ so ga-echefu eje n'ọnụkwa na n'ubi na n'ibe m na-ekwu maazị na n'ibe m na-ekwunu ọkụ ịmara nwata mmadụ nwayọ ka eji alacha ofe dị ọkụ onye ekiri ofe dị ọkụ ji nwa wee lacha ya ka obi na nwanne m ọkụ ịma n'ụwa nụọkụ ọnụ ya erisi n'ụwa ya nnukwu ọnụ gị agaghị akụwarụ gị aka agaghị akụwarị ya aka ihe ọma ka anyị na-achọ ibe ọma ka anyị na-achọ na obi eji na-eme mgbachi kama obi ya agbachi obi a n'iwe enu ihe ka eji necha anya so obi adịkwara ada wee wuru eziokwu ma ekpere na ekpere ụnụ eje ha bụ isi ije ikore naba anaba ekotụrụ nwanne ijebe ekotụrụ nwanne ekpere na ekpere gị n'ihi ya aga n'ihu na ya aga n'ihu gazie n'udo na aṅụrị na ahụ isi ike ibe aka gị ikpe nwe otu ngọrị otu eko ya adịrịrị izu na-anọ ndị Igbo ji eme ọnụ mbọsị eke mbọsị oye mbọsị ahụ mbọsị nkwọ amasị ị na-eje n'ihu igbuo ego iji egbute ego igbuo n'aka na igbute ego igbuo n'ihu na azụ igbute ego a na-amasị okwuru eche gị kama ya abụ ga-abụ gosie ike ifebe n'elu wee si na anadala adala wee dagbusie onwe nke anyị na-agọ ọya adịrị ụnụ mma otu mkpere otu eka ọya adịrị aja na-abụ ụnụ ya adịbara ụnụ mmanụ aja na-abụ izugbo ya adịbara ụnụ mmanụ ọ bụ egbu ụnụ ya egbu n'onwe ya onye si na ụnụ ya ha dị onye ahụ nkwa ọnwụ ike